Ndị be anyị ụtụtụ ọma, ndị azụ ndụ mmiri akọ na azụ anwụrụ. Onye nji maka ya wee bịa ebe a tata bụ nwanne ya nwoke Okwuluora Ndi Igbo. Okwuluora Ndi Igbo agwagbuo na ngịlị isi n'oge gara aga mgboro one ma one n'igwe, na afọ n'oge erugo ka mma bịa kwupụta ya ka ụwa nụrụ onu m. Maka mmadụ one ma one kpọrọ m n'igwe sị m agbara ntị na atụnyekwara Okwuluora arụ, na-emekwa ife dị otu a, sị na m agbanịkwa na one nwere ike na ọ na onwe ka o si wee dị, maka na ọ gbarụ nkịtị kwere ekwe. Enyi m na m aka agwa gị bụ ajọ enyi, mana enyi m nakwa m gwara gị agwa bụ ezigbo enyi. Okwuluora, o nwere mgbe mụ na gị na-ekwu n'igwe na vidiyo kọl, ịtụkwasị ịtọ wee n'isi agbarụ mmiri, mfụcha dati ntinye mkpu ntị si gị zuo ike gị na kpuo. Ama m na ọ na-ewute ife onye arụ n'ahịa ma ọ bụ na-akpọgacha gị ihe enye aka ịgba nkịtị, mana akwa na onye dị ndụ n'azụ mmadụ. Ịma na ịba ụgbọelu enwere dịse oxygen na-esi n'elu agbadata a na-ekpu n'imi ka bụ na ọnwa ka ifesi ba ekutezi ume. Enwere ife a na-ekwu ebe a sị gị ọsọkwa ya bụrụ nwa gị, ọsọ ya bụrụ mma gị, ọsọ ya bụrụ mkpa gị, gị burugoro ụzọ tinye nke gị tupu inyere onye ọzọ aka. Ịma maka ife ji wee gwuo ife a, enwere ike nwe ka ifesi mee ihe ụgbọelu ife afọ gbadatasịa, inwe ike na-achọ ka itinye n'imi nwa gị maọbụ imi mma gị, gụọ na onwe gị nwere ike sọrọ mpụ onye afọ ị na-eti ọbụta na-eti etere ya ọfụma, unu na-abịa etipịa, mana ibu ụzọ tinye nke gị inweta onwe gị iweta ebezi ya nke onye ọzọ. Ọnya mere eji akụzi ya bụ ife. Amata otu isi wee fụ mmadụ n'anya, ọ bụrụ na ị mara egwu mmiri, abalị na mmiri ka ijezi onye mmiri na-eri. Ime egwu mmiri ịma ka esikwa azọpụta onye mmiri na-eri dị iche. Ana m egwu mmiri egwute mmiri ọnụ m. Enwe mgbe m fụrụ onye mmiri na-eri and onye abụkarị mụ atibagara mmiri ka nje sọpụta ya, ka m na-eru ozugbo ọgụgbado nnu enu nụana ọgụgbado gburugburu mmiri na-achịrị m aka ya. Esi m otu ọjọọ ofu gbara aka na-achọ ka m gbagoo ya, o wee lapụzi ya nwa wee na-azụ wee tinyezie isi m na ngada wee kwapịa. Ọnya bara m azọ ọnya. Ọ bụ na obi m nwere ka o si ghọta ka m mee ya ife dị otu a, mmiri gara iri mụ ya. Mmadụ wee gwa m na onye mmiri na-eri ị chọrọ ịzọpụta ya na-adị isi n'iru ya, bụ isi n'iru ọgụgbado gị, mana ụfọdụ amara ife dị otu. Maka ime egwu mmiri abụrụ anyị fọrara onye mmiri na-eri tụgbunye isi, ịmụtacha egwu mmiri je mụnwa ka esi azụ onye mmiri na-eri. Okwu m wee bụrụ gị na Okwuluora Ndi Igbo, ị na-agbanị ịzọ ọnụ ọtụtụ ndị mmadụ ndụ. Enwe ndị wetara ife na ezinụlọ ha, mana gị na onwe gị arụ adọrọ gị. Ị need izu ike. Agwago m gị this thing off camera so many times. Last time mụ na gị gwukwa nke mgbe ijecha ụmụaka nata, ayọkwara m gị biko si gị zuo ike. Oke mgbagharị a onye nke akpọkwago onye nke akpọkwago ọ ife dị mma ka ị na-eme, ọ ka ọ dịrị ụmụnne gị na mma ka ị na-eme, mana ị ga-adị ndụ wee mee ya. Ọrụ ị na-arụkwanụ mara ama, ọ bụrụ onye ọbụla ga-emenwu ya. Ị na-arụ ya arụtakwana ya ma mma. Zuo ike. Agwago m gị ya n'igwe mgboro one ma one, ị nụrụ eka nji wesị ka m bịakwa ekwe ụwa nụrụ ọnụ m na nsogbu ayọ gị. Zuo ike. Kịta ajụgo m ọ bụ ogene mere ụmụ nwaanyị nwere agbara Okwuluora nkịtị ọ na-akpagharị. One ma one n'ime unu jee sieri ya nri unu nkịtị unu na-eyiri mpempe akwa na-esiri ya nri, ọ gafee efe unu na-akpọ ụlọ gbamgbom ebebegori ya. Okwuluora ekpozi ọzọ ịnọ sọsọ ya. Onye na-azọ ndị mmadụ nyere ndị mmadụ aka, ma m na ofu nwaanyị nọ jere ebe a ka isieri ya n'iyiri mpekara akwa ya na-agbagharị ya n'iru ọnwụ eke ka ọ bụ. Okwuluora azọ ọnụ ọtụtụ ndị mmadụ ndụ na be anyị, onye gị ọtụtụ ndị mmadụ ife. Okwuluora ikiricha ife onyonyo a, ọ bụrụ ofu ọnwa gbanyụọ igwe gị, ọ bụrụ PA gị were nye gwagasị ya ife ọya ebe na ka ọ ga-aza. Zuo ike. Gidi ifuru anị akwa na-arụ ka ọ na-ana, ude adọrọkwa ahụ ka ghara ịka akụkọ otu ihe na anyị na-afụga anyị na-agbanyere ọkala anyị mma. Biko ka nna ayọ, zuo ike. Mbọsị mụ na gị na-ekwu okwu na vidiyo kọl, iwere tọwel tinye n'isi, igbere mmiri isi na-achọ ikwukapụ.
marakwa na dat day na ndị mmadụ na-akpọ gị na fon ka ị megharị ife ga-etukwurukwa saịdị na-ewe iwe ejiwa na-agba kwuru pikro fon ejiwa na-agba kwuru ọrọ reply meseji onye ị na-ekwu ịmara kọndishọn ọnya ịmadị ka o si wee dịrị ọnya. Biko ka nna ya Okwuluora nwanne m, biko zuo ike were aba were ofu ọnwa izu oke a na-ejedikwa horide ịma na ọrụ ka ị na-arụ ị na-eje horide yeto ihe na-agbagharị yeto jee horide gbanyụọ igwe zuo ike nene picture gị na onye asị ntị n'ebe a nene ụkwụ gị biko kene amakọ m otu ọzọ anyị esi wee gwa gị ife zuo ike. Ana m na ọ na-ewute ndị arụ na aya na-ebe ife niile mana ị na-enweta naanị onwe gị tupu iwe zọbanụ ebe anya akwụkwọ nke ọla m n'ọnụ nwa onye nwere ife ọ ga-atụnye ọtụnye. Okwuluora nwanne m biko zuo ike. Ị na-agbanị agụba ndị na-agbanị ma a gịrọ gị ma na onye ime ite ọpụrụ kụrụ mana zuo ike maka na mgbochi ọya ka ọgwụgwụ ya ebe anya akwụkwọ nke ọla m n'ọnụ.